Ngwa gee ntị ka m gwa gị ụzọ ndị Igbo si eke ala ha. Abịa n'ala Igbo, mpaghara Igbo dị iche iche nwere ụzọ dị iche iche ha si eke ala. Abịa n'obodo Ọhafịa, Eda, ha na-eke ala n'ikwu nne. Ọtụtụ ebe ndị ọzọzi na-ekekwa n'ikwu nna. Abịa n'ezinụlọ e nwere di na otu nwunye, ọ bụ diọkpara na-eketa obi nna ya. Ọ bụkwa n'ọrụ ya ịnọ n'obi nna ya ahụ nọgidesie ya ike hụ na ụmụnne ya ndị ọzọ ndị sonye n'azụ alahụghị n'ilo maọbụ n'ezi. Abịakwa n'aka nke ọzọ, ọ bụ nwa nke ọdụ ya bụ obere nwa nwoke ala ebe ahụ usekwu nne ya dị, ebe ụmụ ndị ọzọzi ga-eketa ala ndị ọzọ. Abịakwana n'ezinụlọ nwoke lụrụ ọtụtụ nwaanyị, a na-ebu ụzọ kenye diọkpara obi nna ya tupu ekewa ala ndị ọzọ n'isi n'isi. Mana n'isi n'isi ahụ bụ n'isi nwunye ya ndị mụtara ya ụmụ nwoke. Ụmụ nwoke ole ahụ otu nwaanyị ahụ mụtara ga-agazie n'onwe ha ga kelee ala nke ha otu o si masị ha, n'agbanyeghị ole ha dị. Mgbe ụfọdụ nwoke na-ekekwa n'ala obi ya otu o si wee masị ya tupu ọ nwụọ. Mana ọ bụrụ na otu o si wee kee ya adịghị ha mma, ya adịghị ụmụ ha mma, maọbụ na ọ na-ebute ọgba aghara, mgbe ahụ ka ụmụnna ya abatazi na ya bụ okwu wee kegharịa ya ka o wee dị onye ọbụla obi mma. Nke a mere eji ekwu n'okwu sị onye nwụrụ anwụ kechie ekpe, ndị dị ndụ ekegharịa. N'obodo Imerionwe na steeti Imo, ọ bụ diọkpara nwe obi nna ya, a na-ekezi ndị ọzọ n'isi ụmụ nwoke ole nọ n'ezinụlọ ahụ. Ọ bụrụkwanụ nwoke lụrụ ọtụtụ nwaanyị, ọ bụ n'isi nwunye ole ọ lụrụ ka a ga-eji wee keere ụmụ ya ala. Kama ọ bụrụ na o nwere onye obi adịghị mma n'etu esi wee kee ala ahụ, onye ahụ nwere ikike iji nye mkpesa ya n'obi eze ka e wee nwee ike ikpe ikpe dị n'ala ahụ. Mana ọ bụrụ na eze ekpetaghị ya, onye ahụ nwere ike ibupụ ya n'ụlọ ikpe ọdịnala nke bụ customary court. N'obodo nke dị n'Ọgwụ na steeti Enugu, ọ dị ụzọ atọ ha ji eke ala n'obodo ha. Nke mbụ bụ na nwoke nwere ike iji ikike o nwere dịka nna wee kee ala n'etiti ụmụ ya dịka o si masị ya. Ya bụ o sikwa n'otu ụmụ ya ahụ si wee kpaso ya agwa, ya bụ meso ya omume. Mana isi sekpụ ntị bụ na diọkpara ya eketarịrị obi nna ha. Nke abụọ bụ site n'ịghọrọ ala, ya bụ balloting, true balloting. N'ebe a ga-enye ala niile aha akara, o wee kpọkọta ụmụ ya ka ha bịa ghọrọ akara site na diọkpara. Ọ ga-ebidogodo na diọkpara. Akara onye ọbụla ghọtara ga-abụ oke ala ọ ga-ekete n'aka nna ha. Agụkọcha ala ndị ahụ ọnụ ma nye ha akara, ndị ụmụnna ga-ehiwezi kọmitii ga-eke ala ndị a n'etiti ụmụ nwoke ahụ. Ndị kọmitii akwanụ ga-abụkwanụ ndị akaebe na ọ bụrụ na nsogbu ọbụla adapụta n'ala ahụ, ya bụ etu esi wee kee ala ahụ. Abịa na nchịkọta, dịka m si kwuo na mbụ, na mpaghara ala Igbo dị iche iche nwere ụzọ na usoro ha si eke ala ha. Mana ihe gbapụtara ihe n'isi ihe niile a bụ na diọkpara ga-enwerịrị obi nna ya, ebe nwa ọdụ, ya bụ nwa obere nwa, ga-eketakwanụ ala usekwu nne ya.